biko ọ ga-adịrị Igbo la mma ime onye mara aga mba na-ahụ ihe biko o nwere obodo ngara na Enugu steeti na Nsụka Edeman o nwere onye ezigbo oke mmadụ m hụrụ ọ ezigbo mmadụ ọ ga-adịrị ya la mma achọrọ m ka nkọwa tụrụ Igbo Oja emela ka ịra ndewo ọ ga-adịrị Igbo la mma onye isi hapụ okwu o nwe ihe m chọrọ ịgwa gị mbụ ihe nzuzo nọ n'Ọja mgbe perikome nwoke izu ọgụ dị ndụ nwa ibe aka mma onye Ọja ya na-eji ọja na-agwa ya ha ndị mmadụ ma ọ bụrụ na ndị mmadụ bata na mmemme ochie dike o nwere mgbe nwa ibe aka mma ga-egbuketa ọja ya sị nwa ibe aka mma na-egbu ya mkpụmkpụ iwe oke mmadụ a na-eji ya ezi ozi ọ ga-adịrị gị la ma Ojofọ kelere gị mma ochie dike mma ya gaziri gị nna ka ịkọwata ogene eji akawa mma onye Enugu steeti ọ sị kama ụzụ ga-akwụsị ikpu ogene ka ọrụ oyibo kwụsị ọ sịghị ọrụ ugbo ọ sịghị ọrụ Igbo ka ọrụ oyibo kwụsị nwa Ojofọ sị kama omenala Igbo ga-ala chọọchị ya laa were ti onye Igbo obi onye Igbo na-eso ma Igbo ka m na-asụ aha mbụ Nkwachukwu Oji agba na-akpọ m Ojiọfọ abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'ime obodo nke Chineke ọ ga-adịrị Igbo la mma agana m aga n'iru ma m ekele gị ọha nweze ekele m ndị nze m ọzọ ekele m ndị chirechi n'ala Igbo ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mụrụ ọgụ ma mkpa akwụkwọ Ojiọfọ si ihe onye chiri ya zere ọ bụrụ ịnụ dibịa wụ dọkịta n'okwu bekee ọ ga-adịrị Igbo la mma Igbo mma n'uwe biko o nwere ihe ọzọ nọ n'etiti anyị a ga-afụtụrụ unu ya dede biko ịdị nke ọ ga-adịrị gị la mma na-egbu etufughị oge biko iwu dị mkpa ụwa m ihe anụmanụ na ntị ya gazie nna kọwatụrụ ndị ifo onye wụ Igbo Igbo ekene m unu ka ọmụ bụ ike Ozemena ama onye ama Ogwu Edemani dị na Nsụka Local Government Enugu steeti ebe anyị nọ na n'ọnụ ime orogu biko situ ndị Igbo ihe ọma orogu ọ bụ mmiri na-agbara onwe ya taa ka ọ na-agba ụtụtụ ehihie enyasị ọkọchị na n'udu mmiri mana ụgụrụ a ọ ka na-agba so ejighị aka arụ ya arụ na Chineke debere ebe ahụ otu ebe a dị Chineke debere ebe ya gaziri gị nna biko ezigbo mmadụ kasa ndị ọrịa gwa gị mma bikwala gị biko buturu ndị Igbo ihe ka ịhụ na ihe ọma dị Ojofọ ga-ala ada egwu ọnụ ọ bụ ezi enyi ada egwu ọnụ anyị ga-adị ka echi na echi ada agụ agụ Ojofọ kelere ụwa miye demekodobedemugwunye ogujareji mgbarịgba maka egide gwagoro na ahụ n'ogbogoro ugwu adịghị edem n'etiti ọ bụ nya ahụ edemekodobegwunye ogujareji eji ekene m ya gaziri gị nna mma ya gazie gburu aka anyị gị Ojofọ kelere Igbo mma n'uwe